ndị nke na-esonyere ọ ka bụkwa ọmụmụ asụsụ Igbo anyị emeela ọtụtụ ihe n'ụbọchị nke taa, mana nke a bụ nke ikpeazụ anyị ga-ewetara unu n'ụbọchị nke taa. Ama na-esonyere anyị iwu maka na anyị agaghị ekwe ka asụsụ Igbo bụrụ ihe ga-efu. Ka anyị lee anya na isiokwu nke anyị nọ n'ụbọchị anyị nọ ugbu a bụ iji mkpụrụ abịdị wee. Ka anyị lee anya n'isiokwu nke anyị nọ n'ime ya ugbu a bụ iji mkpụrụ abịdị wee bụ nke a na-akpọ W n'asụsụ Igbo. Asụsụ Bekee emebe mkpụrụ okwu wee gaa n'ugbo ode anyị. Anyị lee anya na ọmụmaatụ nke anyị nwere. Ọmụmaatụ nke mbụ, we na e na p na u bụ gịnị? Na o bụ gịnị? Wepụ bụ nke a na-akpọ n'oyibo remove. Ọmụmaatụ nke abụọ, we na e na p na u na r na o bụ gịnị? Wepụrụ removed. Mgbe ile anya na mkpụrụ okwu abụọ wepụ, remove, wepụrụ, removed, ị ga-ahụ nke ọma na e nwere ndịiche, mana ha abụọ bụ pụtara nwere otu mpụtara na otu nghọta. Mana ndịiche bụ na wepụ bụ tensi ndị n'ugbu a, wepụrụ bụ tensi ndị n'azụ, wepụ. Tensi ndị n'azụ ndị oyibo na-akpọ ya gịnị? Past tense. Tensi ndị n'ugbu a ndị oyibo na-akpọ ya gịnị? Present tense. Ọmụmaatụ nke atọ, we na e na t na e bụ gịnị? Weta, bring, weta, bring, ndị oyibo na-akpọ ya bring. Ngwa lee ọmụmaatụ nke anọ, we na e na t na a na r na a wetara, brought, wetara, brought, wetara bụ tensi ndị n'azụ, weta bụ tensi ndị n'ugbu a, present tense and past tense. Ngwa lee ọmụmaatụ nke isii anyị nwere. We na o na ọ bụ gịnị? Poor. We na o na r na ọ bụ gịnị? Wụrụ, poured. Ndị Igbo na-akpọ ya poured. Ọ ka bụkwa otu ịkọwara gị na wụọ na wụrụ bụkwa otu ihe, mana ndị iche bụ na wụọ bụ tensi ndị n'ugbu a, wụrụ bụ tensi ndị n'azụ, present tense and past tense. Dịrị gabazie. Ọ gwụla ka ọ ha anyị n'ụbọchị nke izu ụka iwetara unu nke izu ụka ọmụmụ asụsụ Igbo. Na-esonyere anyị nke ọma. Ekwela ka asụsụ Igbo